Iwe Chukwu kwuru n'ọnya emeli nge ihe ogogogogogo nge ịgwa m ka mụ na-etili nchi mgbe ihe ogogogogogo nge ịgwa m ka mụ na-etili nchi mgbe ihe n'ụwa maka nne m egwu mgbo nchi mgbe ihe n'ụwa maka nne m ihe n'ụwa maka ihe n'ụwa maka ihe n'ụwa maka nge ihe n'ụwa maka ihe n'ụwa maka ihe n'ụwa maka nge ihe n'ụwa maka ihe n'ụwa maka ihe n'ụwa maka nge ihe n'ụwa maka nle owo ihe n'ụwa maka nge ihe n'ụwa maka nge ihe n'ụwa maka nge ihe n'ụwa maka ihe n'ụwa maka ihe n'ụwa maka nge nwobili Igbo naanị na-eburu nye ihe ewu mee ewu ji akụ nwa ọnọ m na-eburu nye ihe ọzọ nwanne m nọ m n'akụkụ enugo egede ka anyị na-etiri ji mgbe ego m n'elu ego na-egosi arụ egwu anyị n'aka anyị eje ekwulo ka ala ihe ekwulo na nne ghara ụfọdụ ya aka ụfọdụ ya dị mfe egwu Chineke ga-ego nye onye ọbụla ife ọ ga-abụ onwere onye ọ gbaghara ya aka naanị oge ka ndị agha egwu achake akwa lele ka mụ na-eme a na-aka mgbe bulugbolo onye mere eze ka eze n'elu aka na-eme nwa eze aka na-eme nwa eze anyị niile na-aza eze azụ a na-aza eze azọ ajụjụ ka mụ na-ajụrụ nge ihe m hụrụ ka mụ na-ekwu inugo onye ọbụla achọzila ego na-agali ofu ka anyị na-achọ agali igwe ego igwe n'ọnya na-achị n'nge ihe ọlọwu ego bụ nwa nwoke n'ụwa niile ego bụ nwa nwoke na nyebe ime ka m na-ekwu n'ime ụwa niile ihe n'ụwa ege ihe n'ụwa ege akwa lele ka m na-efe ọkwa ịvụlụ kọndishọn ibe ọ na-eweta elili nne ọkwa kọndishọn ibe ọ na-eweta dị jide ụfọdụ na-ezu oli nwanne abụlọ n'ọbụ obibe kama kọndishọn ọkwa nyabụ ibe na-eweta oli ụfọdụ akwụna ọbụlọkwa n'ọbụ obibe kama kọndishọn ọlọgwụ nya na-eweta ibe ụfọdụ bụ ibe dị njọ sichesi nne na nna n'aka ihe abụ onye nne ọkpọba nwa ya nwoke legodu gị anya ndị ọgbọ ga-enwesiwa ego ọ na-adị mma ọ na-abụgo ozuo oli chukwue ibe m fụrụ ka mụ na-ekwu n'elu ego n'elu ụfọdụ ya kpaghatabaho si ya nwa m ga-ege ntị ekwe na ọgbọghị ihe naba n'ihi na-enwesiwo dịka tọgbọlụ be nna gị ọ na-abụ ka ọ gbaso nwoke chukwue ibe m hụrụ ka m na-ekwuru nge ihe akwa lele n'aka m na-ebe ihe n'ụwa ege ịgba m ka m na-ekwu
ga-ekwentị ibe bụ ikolobịa bụ ahịa ikolobịa esike na nye bụ ibe ka mmụọ ibe fa na-afụ na nye bụ ibe na-ewute m most especially ikolobịa na-enwela aka ọrụ aja okwu na-echi ya alụ chukwu ewuwe lote n'ibe chukwu ibe ewuwe n'iji ibe mụrụ ka m ọ na-abụ ibe efuwe n'ogwe asịsị je pụtara ekwuwe okwu igbo asịsị je pụtara mmadụ anwụrụ asịsị je pụtara ewu n'uchi onwere onye nwe ibe chi ya bụ onwere onye nwe isi eji eze onye imegbula emegbu nwegwere ike imesi wee kasịa igugo kụwasịa ibe m hụrụ ka m na-ekwu inugo ụmụ ikolobịa ga-ekwentị ka isinu ka m na-agba abụbụ ị na-ata nwere ike ịbụ ngọzi ga-eji n'iweli ndidi gaba ka isinu ka m na-agba inugo ihe okogogogogo ntiwe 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 ihe okogogogogo ngehie ịgbamụ ka mmụ na-etili ntiwe ewu mehe ewu jugwujugwe ekwentị ka ngwa gị okwu n'ibe nna bụ ka m na-ekwu ewuchiri nwanne without tragedy there will be no comedy gị mali ebe nsi abịa ruo nsị you must be tested before your testimony gị nwakwalụ ebe nsi abịa ruo onye ọbụla ya enwe akịkọ inwela akịkọ ịmabụrụ bịam bịam n'elu ụwa gị enekwe nne nne na nna gị anya nwanne jee chụba nke gị nna m ichekwube mmadụ n'elu ụwa ọka anya aka ngwa jee chụba nke gị biko jee chụba nke gị nugo ibe m hụrụ ka m na-ekwu ibe bụ na onye na-eme nye jisi ike mebe Chukwu Olisa magolu ibe bụ na onye ya bụ ibe o ji wee gọzie onye enugo agala ga enwele mbite naanị oge ka nya ya oge nke gị ruwe ọnụkwụlụ nje ekwuwe nwa n'isi ihe ewu mehe ewu Chukwu ụfọdụ mụrụ nwa be nna ha ndị mmadụ a na-agụ ọnụ negodi ya anya ọ mụrụ nwa be nna ya mana cheka mgbaghị okwu na ụfọdụ amụla nwa ma ncha famụlụ gị ma famụla nwa ma ncha ị na n'ụgwọ ụmụnne oge ọ bụ na iji mụta nwa male na ọ bụ mgbe chi dị chọ mụrụ ya be nna gị mụrụ ya be di gị n'ugo ewu nne ewu enekwe n'onwe gị anya wee sị na nne nke gị agago maka na ịmụrụ nwa be nna gị ọkwa Chukwu na-enye nwa inugo nwa gị ahụ ị na-ebe akwa maka na ịmụrụ ya be nna gị enwekwere ike apụta echi omete gị nwa ọkasị ya ọgbụ ya ibugo ka ụwa si adị Chukwue
ọnụ aka nri bụ ọnụ nnaba lekweni na mmadụ wabụ ụlọ Chukwu ọnụ mmadụ wabụ ụlọ Chukwu ịmụta nwa na-ede ya anya onye bụ chibie onye dị mma na-asụ ọ na-abụ onye dị mma na-asụ apụta n'ilu otu ego ewu nwanne m ma ọ pụta na-asụ ọtụcha gị ka ọkụkụ ọcha ọ na-abụ onye dị mma na-asụ Chukwu ewuo Chukwu ewuo Chukwu Chukwu na-enwu nwanyị na-amụla nwa Chukwu Olise ya n'ime nwa bụ ụgwọ niile Chukwu enugo Chukwu na-ekwe ndị na-anụla di Chukwu Olise nye n'ime lekwe ka isi na-enwele ego Chukwu Olise nye n'ime ego ka obodo anyị wee jụrụ oyi eme nwata ka emeli binye nne n'etobi ya dị ya mma Chukwu Olise gị ka anyị na ya owo ayiye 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 ihe ogogogogogo ngehie ihe olololololo ngehie ịgbamoka mmụ na-etili ntị uwe ihe ogogogogogo Chukwu ntị uwe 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 ihe ogogogogogo ngehie obili Igbo naanị na-ekwu inugo ife anyị hụrụ ka anyị na-ekwu Chukwu Olise na lekele ọkwụ n'aka anyị na-ana oji ewu mee ewu unu manụ boliti okoko ọkwe manụ boli okoko Chukwu ịgwa manụ boliti okoko egwu obili Igbo hiye okoko Chukwu ọkwe manụ boliti okoko ọkwe manụ boli hiye okoko egwu obili Igbo hiye okoko ọkwe manụ boliti okoko nze ngwa nwanne m hiye okoko nze ngwa nne na-akụ ka mmụ si chọwo ọkwe manụ boliti okoko egwu obili Igbo hiye okoko akụ nwa bọtị ihe okoko ọkwe ma okwu ọzọ n'ihe okoko Chukwu eyi ọkwe manụ boliti okoko ọkwe manụ boliti